Gị na m ọkụ uwe eze ọchị ana m ịha ya si agọọla ọchị ọtọwa achọ m ka ya ọ na-ekwu ọfụma. Ekekere ụwa onye bi n'eluigwe ọgọdọ ya akpụ ala ụkọ sọrọ ụba saiz o onye mara na taa mara echi marakwa nwanne echi marakwa sọ anyị edechara sọ anyị ụgazi anya ije NYSC jefee ala nna anyị. Ụmụ gị agbakọọla aha anyị jikwara bịa nga awụsi anyị kwuo ọ ga-ejerela anyị ma anyị ga-eji ju udo bịa ọrụ udo wụrụkwanụ graduate n'eziokwu. Anyị na-akpọ gị nna si họọlụ anyị na-ere taa bịa were ọnọdụ lekwa ọchị ebe na bọọlụ osi ala gọziela anyị ọchị gọzie aka wegara ya anyị na-anya anya na ndụ anyị na-anya anya na ahụ isi ike karịa obe a ga-ewu obe anyị họọlụ a ga-ịmana anyị ị ga-eme anya gị ije kam anyị akagbuola ya anyị sọrọ gị izu anyị ezuola ya ezurukwa ya ezuokwala. Ana m aka ọchị n'aha nke nna na nke ọkpara na nke mmụọ nsọ. Yeah, you are happy. You have learned a lot from me.